na-ekwu okwu ọzọ ọgbanya anyị na-ekwu okwu ọzọ ngwa ochie ọzọ Beleze ọzọ nkwueri ọzọ abụghị ihe achị taba n'aka ọ bụ ihe a na-akwado ọ bụ ihe a na-ezi ezi izughe unu n'ọba mmadụ niile bụ ihe na-echi ọzọ bụ omenala anyị ala amaghị mgbe o bidoro mana anyị maara no thousands of years anyị machitere na o bidoro mgbe o bidoro tufu wetara anyị ụka anyị maara na ọzọ bụ ihe ndị be anyị ndị gboo ji were eme ihe edochi obodo onye chiri ọzọ onye bụ ọzọ bụ ihe ndị a na-ekogbu ọṅụ born again ya bụ ka ndị nna anyị ma bụrụ onye bụ ọzọ onye ọmụbụ gana born again ihe o ji bụrụ born again bụ ihe niile ụbọchị o bido nkwe ụbọchị na o chikwere ọzọ ihe niile ọ ya nkwe eme ọ ya bụkwa ya nchienye ya bụkwa ihe maara ya nchi ya bụkwa ihe na-eme ihe niile ọ na-eme bụkwa ihe a na-eke oyibo na-eke responsibility ọ bụghị ihe ọma ọkwa responsibility ọkwa service to community onye bụ ọzọ bụ sọọsọ onye bụ ọzọ n'ala Igbo bụ ihe right from time immemorial ihe n'fụta na public fụta na ọha na eze fụta n'ifu ndị ọha fụta n'ifu ndị ọzọ fụta n'ifu mmadụ niile ṅụọ iyi onye ndị ọzọ nwere that responsibility ọ ṅụọ iyi ya na chienye ṅụọ iyi bido nye ada ụbọchị ọmụrụ ihe niile ya nkwa ekwu ihe ya nkwa eme chienye ga-achaba aka ya atụba ekenye na nwa aka ọtọ so ọ bụrụ ya bụ na onye bụ ọzọ nwere solemn responsibility to do a good job, to be an epitome of societal norms. Onye bụ ọzọ nwere responsibility maintain and promote the culture of our community, the culture of an Igbo. Anyị na-akọ anakọrọ ihe ọmụ were mara mma fụtara, so you have to start from your own community. So ihe chere onye bụ ọzọ karịrị ọ dị too much. It's a responsibility. Mmadụ nọ n'egbe, ọ bụ mmadụ na-ejinye mmadụ, ọkwa mmadụ na-ejinye onwe onye. Igwe eju bụrụ nye responsibility. Akịsịara gị ihe na-akị ga-eme ihe na-akị eme. Mmadụ niile bụ ihe mere ihe ọma. So anyị ka ebido onye bụ ọzọ onye bụ ọha ebe ọha ga-afụta ka anyị bido ka kpata oche nka onye a na-ekwu okwu onye bụ ọha regional, onye a na-ekwu okwu onye bụ onye na-enwutere nkwuo niile na-enwutere shire ike. Onye a na-ekwu okwu onye bụ chairman Elders Council, onye a na-ekwu okwu onye ọ n'ihe a na-eme
mana ọ chọrọ ka ya mezuo. So anyị ka ebido by first thing I can bụ nyọmọ asa ọkụ ile ọsakwa ile abụ ile ọka asa bụ ịgwa ịkọwatara ọha na eze na ma ihe niile kọkwanya n'ọnụ afụta from today on abụ eziokwu. Ọ bụ homino na ya na chienye anyị ka ọkwa na ya tụda fine eyi ọkwa na ya tụda eyi wetakwanye ya tụda eyi taba ebe ọ bụrụ ichekwe taba na ọ takwara ọta ndekwa ịta ndị ọ ga-ata ma ire enye o bido kwetaba nke bụ ire enye ka akabara ya ka ọgọ nụ ha ataba eze akabara ya ka iwe ọ na-asaba ire. So, ọnwa aga akwanya anyị a continue asị nọ ụbịam bịara onye bụ ọzọ na-eme gịnị bịara onye bụ ọzọ abịa na ebe ọ na-eme. So ọ mara echi ọzọ ụbịam ana so ha ka efutekwe mi akpabara ami o were ọ ga-akwọ ọkpa ụbịam akwọ eke ụbịam ọnụkwa akwọ anụrụ akịrị eka o bidoro kwa onye nwa bụ eka ụbịam na akụwa nke bụ aka akụwa ọ na-akwọ ọba ụbịam. Very good. Anyị ya nọkwa ihe anyị ya ka eme bụ ọkpọwo ọsawa ire onye bụ ọha asawa ire onye bụ ọha akpọwo eka onye bụ ọha akpọwo eka ụbịam kwụọ ọkpa. So anyị ka continue ihe onye bụ ọha ya ka eme ụlọ ọ ka anọ n'ife ọha na eze were pledge ihe ndị oyibo na-ekwu pledge were ahụ iyi starting from today ihe niile ya na-eme ka abụ ihe kwụrụ ọtọ. So dịka eme ihe ọma I hereby solemnly swear aṅụọ m iyi n'eziokwu in the presence of ọha n'ifu mmadụ niile na ọzọ na ikwu na ibe ndị ọzọ na ikwu na ibe that bidotanụ from henceforth bidotanụ I will compact myself
aka m akwụba aka ọtọ with dignity, humility, honesty, righteousness. n'oge umeala That Chineke I shall always say the truth. na m ka na-ekwu eziokwu That I shall always say the truth. na aka m na-ekwu eziokwu I shall be a peacemaker aka m abụ onye udo at all times. mgbe niile I shall respect, aka m na-eruwe isi revere, protect the institutions na m ka na-egbochi ihe niile kwụwa aka ọtọ bụrụ onye ka akwụ ndị chike n'ihe gbasara institushọn ndị ọzọ ya otu ndị ọzọ yes, and culture of Ngwo clan and the Igbo land in general. na omenala ndị Ngwo na omenala ndị Igbo niile. I am therefore Anụkwa ya m ekwu born again na mabụ onye gbanwere agbanwe in the tradition of our forefathers. n'ime omenala ndị gboo nwere anyị. And therefore, born again in the tradition of our forefathers, so help me God. I take this pledge in the mighty name of, in the mighty name of Jesus Christ. So help me God. Ubeleze, ubeleze. Ubeleze, ubeleze. Ubeleze, ubeleze. Anọkwa m anata ike. I'm anata ike from ubeleze ọzọ mgbe ochie. Ihe a na-ekwu na-ejekwa abụ nene. Ogbu ọzọ bụ a na-achọ ibu gwụọ na-achị na ọmụ gawa n'ifu ọmụ gawa n'ifu ọmụ gawa n'ifu eka kebakwanụ eka kebakwanụ onye kwe ọzọ n'okpu ọzọ eka kebakwanụ anyị ka nọkwa nke ọzọ bụ ọka mezichene mana okwu ọzọ ya dọọ n'isi anya na-ekwu okwu akarị n'omenala anyị onye nwere that right nwere that entitled ya na mmadụ anaghị atọ baada anya nwaanyị ọ nọbụghị achọba ọ na-eme ya hụ na ọ nọ eyi so ada onye kene aka eyi ka ị na-agba ya ya oke ka ama ana ekpere Chineke na-akpakarị na ọkwa Chineke akadebe eke ihe niile ọ na-eme bụrụ ihe kwụrụ ọtọ Chineke ka nye eke ehike nye eke energy, strength and kwado nye peace of mind and so on. Nnukwu eme anyị ka na-akịrị nga aka ada
ike nwa ọganihu ya ya ka enyere m ewu dịka ga na-enweta ihe nweta ị ga na-abụ onye ka na-akwụ n'eziokwu ibe n'ụbịakwa ị ga-agụ ihe ebe eziokwu ka akọ ka amadụ n'aka Dako kweka. Dako kweka. Dako kweka. Kabo abeni. Ebe ihe na-akarị. Onye iro ahụ na-ahụta m. Ndị iro ahụ na-ahụta m. Dịka ị na-azụ ndụ, ị ga na-akwụ n'eziokwu. No, Emadina. Emadina, ebe ọzọ abụghị ebe ọzọ pụta na ya nọrọ ọrụ. Nọ na-abara. Nọ na-akpagbughị. Ọ ga-agwọ. Na-anọ na-ekwe. Abịa echiwe ọzọ na ọgwụgwọ na onwe nnọọ nọkwụ na aja. Onye ahụ bụ n'ọnụ. Ihe aka nwa agba ya akarị. Agba ya nọ na akarị ọzọ. Agba ya nọ na akarị ọzọ ka akabara ya ka na ọ dị n'isi. N'ụlọ ọzọ, ọ ga-adịghị mma. Nke ọbụla elu nkwụ dịkwa, ị ga nọkwa ya lie. Ị ga na-aga n'ihu. Ihe ya ka enyere ya egwu. Ị ga na-agụ onye ka nọkwuo. A na-ekwukwa ịnụchi na-eke ihe nọdụ n'aha Jizọs. Anyị eme itewo ihe ọya kpọrọ bụ omenala Igbo. Omenala Igbo ya bụ ihe eji ama onye bụ ọzọ. Ebubo ugwu abụghị ebubo ọgụ. Ka o ji abụ udere, ka o ji abụ ebụba torotoro ma ihe ọbụla. Ihe ọbụla ebụba gị na onye ebụba ọbụla ugwu bụ onye bụ ọzọ. Ama mbọchị o bido mana ihe mma abụla ọta anyị na-egbu ya. Adị na anyị ogedeta anyị na-akọ ntubu ya nwapụrụ. Anyị na-eti ihe ebụba ugwu. Ete punya apa bu? Jagoan, jagoan. Anyị ka enye ihe onye bụ ọzọ ji eje ihe o wetakwenye anyị okwu ekwere amarị na onye bụ ọzọ batara ọgwụ ka onye bụ ọzọ mara amarakwa ya jụ ihe afọ n'aka onye bụ ọzọ anyị na-enye ndị ọzọ ka ya fụọ ebe a
onye bụ ọzọ ka eji mana tupu oji akụ ajọ onye ihu ọzọ na-akọ ọ ga-akọwatara akọwatara ọha na eze maka na ọ ka akpọ ọha na eze ya kwa ọzọ ọnya ọ ka aga ha niile to mmadụ niile uche mmadụ niile adụọ ụlọ dị ichete ya kwa ọzọ ọnya ọ ghara ịbụ n'orukwu Chineke wee ihe ọzọ ebe ọzọ bịa ka nụ ihe ọzọ ije onye Ebo